chekwalo so n'eziokwu na nwaanyị obodo anaghị asa arụ ma bụrụ eziokwu nwaanyị obodo anaghị asa arụ ma bụrụ eziokwu n'anya m na-aba nke a nwaanyị obodo bizi na be m kwa ka m ji wee marụ so nwa unu nwaanyị a nwa m nwaanyị fa anaghị asa arụ maka na fa na-eje fam na ha anaghị akọ ugbo skin ha wee bụrụ Michelin inenese skin ha ide na ha nọ daise na n'iti egbuo ha ịma na fada akwasa mmiri n'ahụ na-ewere ihe na ewere ha nkachif ekwuo n'ikpu kpochasịa fichaa ikpu bikos ọ nke ka ha mkpa bikos na ha na-ese na ibongi kwada ekwochasịa ikpu kwocha mkpa abụ ha asasịa n'arụ nwoke tinye kpọbata nwaanyị obodo na be m nọ na-eti si m nne mana anụkwa isi a nsị na ma na-akwa nekweruru m nekwalu m na mmadụ akwa n'isi osi m bụ na nwaanyị obodo a nara asa arụ amafunu gị ebe n'ụlọ ebe a na-asa arụ bikos ọ nọ m n'azụ m ha na-agba ntị amaghị ekwuchere ụfọdụ okwu ọ ya anụ na ọ naghị asa arụ ọ naghị asụ akwa ya mamafunu gị ebe ọ banye akwa na mmiri saa akwa nsị amafubekwa o si na ha ada asa arụ si na nwatakịrị esigbuo ya n'ime ụlọ nsị esi na ya pụwa na ọsị na ya asị ọkwa na mama na a na-asị nwaanyị obodo pụọ n'ụlọ n'ọnwa ya akwaku were aka ya pụọ na ya tọkwara atọ o betin onwe ya gbasara provided na ọ na-akwụ ụgwọ ụlọ nke ya si m nsị a ka esi nsizi esi ibongi ọsị m ivu na ibongi na ya nwa na-akwa asị ya ngwa na nchọ isi ibongi na onwebọsị ọ tụrụ anyị ka ọ sị ya ngwa nyenụ m ibongi nwatakịrị sịcha mana na olibudozie ụfọdụ olibudo n'ime abalị ọkpọ ya sị ya ngwa bịa laba m ọlaba n'obodo a bụ ọsị ịla ọsị isi ya ka ịla ọsị mba ịlapụ bikos na ịla na anyanwụ achọrọ ime gịnị ịba n'ime nsị a nke na-emenụ ntị ochie ntị ọfụ so lalala kịta ị nara asị ya ngwa na-ebido ọsị mba na ya na-akwa asị n'obido na ya na-anọkwala onwe ọsị ya ngwa ọkpọte ya akpọte sị ya ngwa bịa laba m ọsị ya bịa laba m o wee bịa ka laba na ọ sịrị anya labịa na ya ala akwa nọ ọntịrị ọsị ya labịa ma maazị ya obodo nyere na ya nwakwakọsị ngwa ya bịa ka ọ laa mgbe ọsị ya ngwa ọ daa ndakpo etighi ya n'ime ya na since ọ bata ebe a na ya sibekwe na ọ once ka ọ tara esi ya ngwa ka ọ laa ọsị ya mba na ya chọrọ ọlapịa na ihe a na-emezi kịta ahụ ọsị ya ngwa ka ala ọ nwere ike isi agboro ise gboro nọ n'ụbọchị ọ na-ala adị na ọsị ya ngwa ka ala na ofe ka esisi mba na ike adịrị ya ọsị na ike adịrị ya nọdụ esemokwu kwa na ọ ya asị ya pụọ n'ụlọ nwa na-esi na-ada asa arụ ma ọ na-ekwochasị Michelin ya ebe a na-alịbanye na ofichara na nke a ficha mkpa abụ mama fun gị ebe ọ nọ n'ime ebe a na-asa arụ kwa mmiri nsị amafụ